Hello, welcome back to my channel. Aha m bụ Ugbo Igbo. Kedu ka ị mere? Ị dịkwa mma ị? Mụ onwe m dị mma. Daalụ sọ, ịgbanyela. Alright, today I'll teach you days of the week in Igbo language. Ụbọchị dị na izu. Ụbọchị dị na izu. Ma ọ bụ sị ụbọchị dị na izu ụka. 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 All right. Okay. I hope your pen, your paper, anything you want to write down with or jot down with is ready. All right. Let's get right into it. In Igbo language, we have four days of the week. And we call them 4 market days. All right. 4 market days. We don't have up to 7 days like English people do, or English language do. All right, we have only 4 days. All right, and we call them 4 market days. All right, okay. Number 1, O2. Number 1, Eke, Eke, Eke. Eke. All right. Number 2. Abo. Number 2. Orie. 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 Number 3. Ato. Nke atọ. Number 3. Afọ. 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 Ama m na nke a ga-adịrị gị mfe n'ịkpọta. Ọ ga-adịrị gị mfe n'ịkpọta. Ọ ga-adịrị gị mfe n'ịkpọta nke afọ. Afọ. Nke anọ, number 4. Nkwọ. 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 Number 4. Nke anọ, nkwọ. Alright, ka anyị kpọkwa ya ọzọ. Mara ka anyị ga-akpọtakwa ya. Ị ga-akpọtakwa ya. Eji m n'aka na ị ga-akpọta ya. Ngwa ka anyị gbanye akpọkwa ya ọzọ. Nke izizi, nke mbụ, anyị si nọọ Eke. Eke. Nke abụọ, anyị sikwa na nke abụọ bụ gịnị? Orie. Orie. Nke atọ bụrụ gịnị? Afọ. Afọ. Nke anọ bụrụ gịnị? Nkwọ. Nkwọ. Anya ka ọlụ gị aka. Pa. Ịgbanyela. All right. Ịmụtanya, you have learned these days of the week. And do not forget, Igbo language does not have 7 days of the week. We have 4 days of the week. It is not 7. It is what? 4. 4 days of the week. All right? And we call it 4 market days. All right? 4 market days. All right. Let's get back into it. Let's try and mention these 4 days again. This last time. All right? I know you get it this last time because I trust you a lot. I hope you trust yourself, because you need to trust yourself to go along with me. All right. The first one. Eke. Eke. Second, Orie. Orie. Third, Afọ. Afọ. Fourth, Nkwọ. Nkwọ. Eke, Orie, Afọ, Nkwọ. Eke, Orie, Afọ, Nkwọ. Eke, Orie, Afọ, Nkwọ. Kụkwala onwe gị aka ọzọ nọ. Ọ dịrọ mfe taa. Pa. All right, loves. In case you forget these days of the week, feel free to go back to this video and learn and learn and learn. Before you get any knowledge in this life, you have to learn and practice. All right? If you continue practicing with this video, going back, you can pause the video, you can go back to the beginning and learn. Do you understand? It doesn't matter who is the first person to learn, or it doesn't matter how fast you are. What matters is
the extent you've learned, all right, and how correct your knowledge is, all right. 4 days of the week, and they are called 4 market days, not just 4 days. They are called 4 market days, all right. Okay, see you next time. Thank you for watching today's video, all right. See you next time. And remember, always like my video if you like it. If you are good with it, give it a thumbs up, subscribe down below, and see you next time, all right.